Unu ka anyị na-egwugoro. Eziokwu. Daddy. Daddy, ọ bụrụ ugbu a na ị nọ na side na ndozi Daddy, ọrụ. Akaghị m ekwe daddy mara Christmas aka ọ na-ada. Agara m bụ Aka m na-aṅụ, aka m na-eri nri n'afọ n'afọ. Daddy, ka njọ ya arịrịọ bụ ịgọzie m. Daddy. Ana m ekpe ekpere ngọzi. Eh? Senior brother kwuru ngodi ka ịgọzie m. O nwere ihe nchọrọ. Senior nọ na ọ bụrụ na mbere akwa bịa be gị sị na m na-eburu. Okay. Okay, ehe, kịta, ehe. Ehe, ụmụ daddy na-abịa. Ụmụ ụmụ daddy. Okay. Ụmụ Chineke. Ụmụ Chineke na ha abịa n'ihu daddy. Ha present Ka afụ daddy. Ka afụ nnukwu nna ha. Ka afịa daddy, congratulations. Sure. Ehe, ngwa pụtanụ n'ụzọ. Daddy na ụmụ na ife onyonyo ha pụtara ife eserese. Ịfụrụ ya? Ah, Daddy is shocked. Daddy is in bewilderment. Wow. Daddy is very bewildered. Yes. Ha sịrị art ife eserese ya awụ onyinye anata Chineke. Onyinye a natara wee were butere daddy. Daddy, biko, onye camera bịa ka gị na daddy na ụmụazị ase foto. Onye camera nọ nga. Ọ dị ọkụ izi. Ngwa gosi.